Ihe gbasara this Anunuebe, I just posted that video to gather, more information from what I already have. You got to go? Because so many of you have Igbo, I now find out na enwere ike iji nwe Gaddafi abụ religion wee manipulate a lot of ndị Igbo. Ndị Igbo bụ the most. That is, people nọ na Nigeria ị nwere ike convince or manipulate with religion. Now, I remember that video. Ajụjụ ka njụ, and the reason njụjụ because of the kind of format a lot of native doctor Anyanzu, native doctor Alpha jigwara aga fajeli a lot of our people all. They understand me, but nke a bụ story for another day. Wepụta jụ that na osisi afọ a na-akpa Anunuebe illustration ife akịta na like ije na Google na type Anunuebe kete for different kind of osisi, this one included. Now mana before m eme that video otego m bidoro eju ajụjụ because of that ihe a na-akpa Anunuebe, because I have been hearing a lot of story behind Anunuebe, si Anunuebe asịrọ. Now I start asking question ka mmalike na-ele na Anunuebe a na-ekwu okwu kedu ife mere that na onwere any location today ya asị na ebe a na Anunuebe dị ya. Now let me tell you something. Ana m challenge onye ọbụla na-akụziri gị maka Igbo tradition and culture, Igbo cosmology, this is spirituality asịrọ. Gaddafi bụ ma our brother na-akpọ Chukwu ka ndị na-eso okwu, ma osi igwe ma maazị dibịa ma Gaddafi mmiri enwe ilo na comment section of gwafafa kụziere gị ife bụ Anunuebe, fa kọwagodoro gị in details what is Anunuebe may exist. Let me tell you, onwere anything nọ n'ala Igbo called Anunuebe. Ihe a bụ story, or you can call it a character eji wee send the message dị attached to Igbo religion and Igbo tradition and the culture. Ihe a bụ story. Nwere osisi bụ Anunuebe, ife a niile ifere a na-akọ sometime na-ajụ ajụjụ. Abụ m onye Igbo na-ajụ ajụjụ, mụ na gị na-aba abụrụ ofu. Adị m ebelieve na farasi. Or if ọ ga-abụ ị na-agwa m like this, ma ma na-afụ the evidence ma ọ ya na-adị verifiable. O nwere ebe osisi a na-akpa Anunuebe nọ n'ala Igbo. Nwa dibịa nwere ike ịnarịgo 2 million or 5 million sị na ya eji Anunuebe wee rụrụ ọrụ. O nwere ike ije weta ogirishi, o nwere ike ije weta ọgbụna-echendo, o nwere ike ije weta osisi akpụ, o nwere nke ịma ma ọ bụ osisi ọjị, ma ọ bụ osisi ọhịa, ma ọ bụ ịnyịnya agba ọkụ. Ndị a niile na-akpọrọ oketa aka na-eme exist. Ogirisi kadị, ọjị kadị, Gaddafi bụ ọjị kadịkwa, ọgbụ kadị, ịnyịnya agba ọkụ kadị, osisi akpụ kadị. Kedu ife mere na data osisi Anunuebe afọ ada afọ ya afọ? Apụta asị gị dat na o nwere n'ọfịa ma nọ n'ọfịa ajọ ọfịa. Kedu data ajọ ọfịa dị n'ala Igbo? I'm here to kọwara gị dat na dati story afọ ị na-anụ gbasara Anunuebe bụ religious belief is a story adịrọ verifiable. Anunuebe nọ ka a story of mbe na enyi. Anunuebe nọ ka a story of ebe mbe na-akọ ifo akọọlụ na mbe jụrụ ụmụ ya ugboro one ka ife ga-emefa ife ọfa wee mara ife fa wee na-aza. Ihe awụ akụkọ eji wee send the message, knowledge, that is transfer knowledge iji wee kụziri nwata ihe wee jụọ ya ajụjụ, mana dị ajụjụ ama mbịa direct. Do you understand me? But in Igbo land, onwere any particular tree called Anunuebe bụ na nnụnụ ada efe n'enu ya, na o ji wee bụ na onwere osisi na-ekwu n'okpuru ya, na o ji wee bụ na dibịa nwanne katara ahụ bụ ife na-eje ebe afọ, na ndị n'ife ọbụla nwa dibịa jere ebe a weta na ife aka nkụ ya anything. Onwere osisi nọ n'ala Igbo today a na-akpa Anunuebe. If that Anunuebe tree never existed. After me, some of our people put in the comment section now. And then I say, by me asking this question, it means that I'm not an Igbo man. I just laugh. I call those group of people charlatans who always claim that they know, why they know nothing. Number somebody now just look at a grab on me. I'm more than I do.
abụkwa m onye abụ kịta anụ story maọbụ ịkọrọ m ya I will just swallow it or I just believe it. Enwere m ike nne gị anya for that na nwere ka mentality gị dị I will just ignore you n'ife afọ ikwu because I don't want to argue. Ihe ọ ya bụ I mechaa the argument there is no result. Mana ife m na-achọ ịkọwara gị ebe a today onwere any particular tree called Anunuebe. Anunuebe is all about superstition and the spiritual belief and the religious belief. Etu akwa esi akọrọ gị anụ n'ụka ịghọtago ọ bụ kedu afia belief system mere iji wee kwete today na masquerade wụ n'ọnụ ahụ ka o si apụta. I don't know if you get my point. Ife a niile bụ ihe eji wee build the spirituality and the Igbo religion. Do you understand what I'm saying? Ọ ya story ka ọ bụ eji wee kọwaa ihe ọnụ ka symbol ya bụ ihe m chọrọ ime ka ịghọta ịchọzụkwa jump up and down bịa gwaba m na m abụrụ onye Igbo o ji wee bụ na Anunuebe na-eme exist ebe nwanne nwere osisi a na-akpọ Anunuebe ya bụ story and the symbol eji wee pass some message. Ọ bụkwa ka ọla m n'ọnụ ọ bụkwa na nwere more ịma concerning Anunuebe 3 make use of the comment section. We are waiting for you. Jamesian, I help them share this video.